ABU Mmaduaburochukwu Foundation emerụgowo mmemme ilota na ọgba na afọ isii ha ji wee nọrọ site n'oge a wee na-enye ndị mmadụ ego akwụkwọ n'efu nakwa ọtụtụ ihe dịgasị iche iche bụ nke ha nyere ndị mmadụ ma kwekwezie nkwa na ha ga-aga n'iru na-awulite ọdịmma ndị mmadụ inyere ndị dịgasị iche iche aka. Kenechukwu dị n'ebe ahụ ma welitere anyị ozi a. Kenechukwu. Ihe ndị ahụ enyegasịrị ndị ahụ gụnyere ihe eji akwa akwa nakwa ihe eji eme isi, igwe laptọpụ, akpa osikapa na ihe ndị ọzọ gasị. Chief Christopher Ata bụ onye ezinụlọ nke onye ahụ wubere ya bụ foundation nke akpọrọ ABU Mmaduaburochukwu Foundation kwuru na ha kwekọrịtara ime ihe ahụ n'ihi na ya bụ onye ahụla ihe ọ gabigara wee too wee sị ka o nyere ndị enweghị ka ọha aka. Chief Christopher mere ka amata na ya bụ foundation nwere olileanya inyere ndị mmadụ aka ahụhụ ha. Ka ọ na-ekwu okwu, onye isi oche nke ndị Police Officers Wives Association na steeti a, Oriakụ Ikemi Echeng, bụ onye anọchitere anya ya site na aka Oriakụ Patience Odumu mere ka amata n'otu ahụ bụ ndị na-enyere aka n'inye agụmakwụkwọ n'efu ma kenekwa ha maka ihe ha na-eme. Onye wubere otu ahụ bụ Chief Mmaduaburochukwu kọwara na obi na-atọ ya ụtọ ma ọ bụrụ na ọ na-enyere ndị enweghị ka ọha aka. Ụfọdụ ndị ahụ ritere erere ndị gụnyere Oriakụ Chizitere Nnatụanya, Oriakụ Cecilia Nwude gosipụtara aṅụrị ha ma kenekwa otu ahụ, kpekwara ha ekpere maka agamnihu. Ya bụ mmemme bụ nke ndị ama ama n'Ọka bịara ma bụkwara nke a nọrọ na ya nyefee ihe ndị ahụ n'aka ndị ahụ ritere erere nakwa agụmakwụkwọ n'efu nakwa egwu nke onye ahụ wubere ya bụ otu gbara n'ihi na ọ na-emerube ụbọchị ncheta ọmụmụ ya.